Mama posso aqui de por doutor. De por doutor me adrozuma. Doctor. Não. Doctor. Telefone. Não é possível. Doctor, give me the message. Doctor, give me the message. Quem ó? Quem nem puti por ali apa? Quem nem puti ali apa? Quem é mesmo? Ongo. Fala. Quem é que tá? Prefeito. Nossa, que merda. Nossa. Ei, nossa.
ọnwụ gburu nne na nna bịa buru n'ụmụ ka m labazie onye ka m ga-akpọ mama ewo onye ka m ga-akpọ papa ewo afụfụ egbuo m ọnwụ bịa bụrụ n'ụmụ ka m labazie ụwa m itenuwe ọkọsi adị arịrị erigbuo m obi agbawa m ọnwụ gburu nne na nna bịa bụrụ n'ụmụ ka m labazie agba n'ọsọ abịa m ka m gbuo gị abịa m ka m nyere gị aka ndị ajọ mmadụ nọ n'ụwa ha egbugo nne gị gbuo nna gị kịta ha chọọ igbu gị gịnị ka m mekwere n'ụwa egbuole nne m gbuo nna m na-achọkwa igbu m gịnị ka m mekwere n'ụwa ị ga-ekwe ka e gbuo gị ihe nwe ajọ obi ihe nwe obi si ike obi okwute ka ị nwee ike memina ha ka ị gbuo ndị achọ igbu gị ka m ga-esi eme ya ọ ya mee nji bịa abịa m ka m nye gị ike ị ga-eji memina ndị a niile chi igbu gị isokwala otu ọjọọ ọkwe na ihe m na-agwa gị biko ịma na ihe enwezi nne na so gị nwa ka m nwekwa n'ụwa niile emechikwala m ihe biko agakwala ebe a ga asụrụ ha na-eme aka ntụtụ ị na ihe m na-agwa gị ihe ọbụla ịma anyị na-aga ebe a niile mee anya mete ya ọfụma kpata ego ahụ kpata ya ịbịa ji ya leto na dịka m na-esi ebe a bụ taa aga m agba mbọ n'ime aga m eme ihe ọbụla nwere ike ịhụ na akpatara m ebe site n'ike nke Chineke aga m akpọte gị alọta n'obodo a were ya hazie gị ọfụma ebe ọ ya enweta moto na-azụ nke nke ụmụ nwoke azụ
What 200 naira ka eji aga ebe ahụ? N'ụzọ anyị na-agba na ọya ya gbaziri m mba. Biko 200 naira ka anyị ji ọbụghị na-aga ifo ka anyị gapụkọ. Biko ya kwụ ọfụma. Ị na-afụkwa ihe na-eme n'ahịa nke taa. Ị ma na kemgbe ụtụtụ m bu akpa m wee bịa ahịa, o nwebere onye jụrụ m ma ma akpọbala akpọba ma ma na-ele ele. Mana ọta ka nsị ka m sie ọkpa m ọfụma ka m wee mara ife na-eme ihe. Mana na m na ọkpa ị gbago n'aka ahịa. Kemgbe ọkọtọ m bịara ebe a, tọrọ ahụbeghị m. Taa m jiri ncha dị mma saa ahụ m ka m hụ na m retere ego m ga-eji wee kwụọrọ ụmụaka m ụgwọ akwụkwọ. Enwebeghị onye jụrụ m ese. Agbo mma bụrụ ọkpa bịa ahịa, ọ na-ada agbo mma, ọkpa agbo mma, ọkpa agbo mma, na-akpọ ọkpa agbo mma. Nke ya ọ dị iche na nke a, ọ na-etinye nke ya shuga. Ndịkwa m ọ pụtazi na ọnwụ jezie nu gbanwee ije si ọkpa gaa sibe ihe ọzọ. Aga m ahapụ ya. Mma hapụkwa. Ma hapụrụ agbo mma nwa mkpachiri ike nshi mbọchị a, ọsọ ya ga na-esi ya. Kama m ga-ahapụ ya, ọ hapụ ire ọkpa. A ga-amụ ihe anyị eme ha. Ya manụ ya. Lekwe m anya. Ọ bụ onye mere ya? Abanye ka onye chọrọ ya. Abanye
siri ngwogwo taa ihe siri bụ ya n'ebe ejere alụ gịnị do ofere ntakịrị nwanne ofere ntakịrị esiri m ọbaka siri taa agba dị ọkụ aba ihe siri m gbogbo ọba dị ọbịa ọzọ Ugomma nwanne m ịfụkwara afịa nkịta n'elu ọkpa m ọ gị na-emeji ihe nka anyị azụọ na-eke anyị agbagha aka ya anyị abịakwa zuo oye taa onwekwaghị aka ahịa anyị gba ihe niile anyị mee ka anyị wee gbaa aka ya uche na ihe ọ na-eme na ọ bụ aka anyị achọgo mma ka anyị dị ka ya ara anyị akwụrụ mana enweghị onye na-aja ese ọkpa ọwa ogo one ihe anyị kwuru bụ eziokwu ihe a agbagha aka a ga-amụ ihe a ga-eme onye uwe ojii mee ya nwata nwa agbọghọ ahụ akpọ mma ụrụ ya ga-akpọchie ya isi akpụrụ maka gịnị biko onye uwe ojii gịnị ka m mekwa ịma ihe ime eji makwu ikere iji bịa kpọrọ gị maka na asị o ji ọgwụ ere ahịa na iji ọgwụ ere ọkpa gị ọbara ịma m ji ọgwụ ere ọkpa biko onye uwe ojii ọgwụ asụ biko ọgwụ asụ biko ihe m ji ere ọkpa ọkpefu ọgwụ isi alaka ere ya ọkpa ka mma m megide tupu ọnwụ ọkpụị na-afụ ka m ji azụ onwe m kwasọ mụ a na ebe a nwa okwenye na-enyere m aka enweghị m onye enyemaka anụ ọkpa ha si ọgwụ ere ndetị ọnụ ọkpa ha si na iji ọgwụ ere mmetụ ya ọnụ onye maka m na penta metụgodi ọnụ ka ibu metụgodi ọnụ enwere ọgwụ m ji ere ọkpa Fine. It's not about 200.
Why much you me? Before much I take away 100. Diego 100. Sorry, you can try to catch my dear. I'll go on a sucker. My because you pay one. Take away one. Now for you. Na ikenga ina anya ọfụma ya afụ na ọ dịrọ na mma ihe ọkụkọ bụ mmiri ajụ ji ya nnukwu mkpa n'obodo anyị ma ọfụma mara ọkpamụ mara ọyịmụ nwaanyị a bụ mma mara ọbịa mana kemgbe nwa a na-akpọ agbọ nwa pụtara anyị adịghị elezi ọkpa anyị wee sị ka anyị bịapụta gị Na iken. Oh, ibeyebe. Ojo ọgwụ ndị Abakaliki. Ojo ọgwụ Ibenza. Bee isi. Ya ko mo ya ko ya ngwa ma. Hey, mo do ka usi. Am za je demba. Mo ne ku mo ko se pe. Mo do ke mo. Abusu ne ku mmadụ ko se ke. Abusu ne ku mmadụ mgbe gburu ya. Hey! Abomma. Hey! Why? Isi ka egbu nwa akpa abomma egbu. Ihe na-afụ na nwa a wee o nwere nnekwu mmụọ kwụ ya n'azụ. O nwere mmụọ n'eti ya. Emebe ihe dị ka igbu nwa ka mmiri na-ezo. Mmụọ karịrị gị. Otu okwu baba mmụọ. Ụbọchị akara ka eruola. Otu oke mmụọ. Mmanya ejo. Mmanya okwu mmadụ ụbọchị eke. Kwurịta ga-agbara mmụọ. Agbọ mma. Nwanyị. O nwere ka esi ya. Ọ ihe anyị eme ka ọ bụ. Ọ na obi eweta ezigbo ego. Nna ike isi ego anyị na-ekwu n'okwu ego ebe a ego Ihe a mbụ ebe ọ wụrụ ego. Ọwụ ibu. Mma na-awụshi ya awụshi. Na-awụshi na ihe ego. Onye akpa ya na ego. ọnwa agwọ mma. Hey! Nwanyị, unu na-anya dị n'ite a, unu akpọ agbọ nwa afa ugboro n'atọ ọnwụna. Unu na-abụghị ejikọta ọnụ ọnụ pụọ ya ugboro n'atọ. Agwọ mma ugboro n'atọ. Ọnụ ụmụ ga-aga ugboro n'atọ ofu oge. Agwọ mma. Agwọ mma. Agwọ mma. Why not, Papa? I'm gonna get that out of my mouth. Hey, Papa, na nsogbu. Papa na-asọ. Hey, mama ni mo.
nwoke ọma. Ere nke a. Ọkpa na-ewu ewu. Ehe, nke ego ne. Were. Hey! Uchenna. Chiamaka. Chizoba. Nobody know. Abo ma biko ziano. Biko ziano. Gani kinyi zini ni ya ho. Biko. Obi. Akwa na chom. Biko hapu maka chom. Kikwani yo. Afọ ngi na anya nke okwu. Ịma na enwe m ike imenwe ihe ọbụla ọ bụrụ na ị nọghị ya. Abo biko zia. Mere m ihe ya. Ihe niile chọrọ n'ụwa m mere gị biko. Abo biko ni. Maka. Ya bunu maka ke yo kwan. Obi, emediji ihe nu. Ifere onwe gị na-emekwa dị. Ya? Ifere onwe gị na-emekwa dị gị Obi. Amụgo na-esukwa ike. Ya onye gafere ofu ebe isi gbu anyị na-ayọ nwaanyị biko. Dị mkpa ha ka gị. Ifere mee gị. Amachike kwere ihe ọ bụ. Ka ihe gbasara gị n'okwu m na-abụ mma. Kama ị kara ịgwa m na ihe gbasara abụ mma na-amasị gị. Ịbịazie werezie na aghụghọ na-achọzi ka ịbatazie n'ihe gbasara m na-abụ mma. Kekwara ihe ọ bụ Obi. Kekwara ihe na-etinye ọnụ n'okwu gbasara m na-abụ mma. Pino. Balance almo eba. Buto, bamba. Buto. Aga. Tigo na lebe. Lapia. Noleba. Aya, noleba. Pino, balance ya. Position. Awo. Lapu no nya no. Obala na no mo. Ya no snago ko, no go na egwu onye odi ozu na abu.
biko ewe n'iwe nekwuo na afọ ọnụ gị ya mee bụ na ndị isi esisi bịa pụta gị mana gị dị na mma abụla onwe dị ka o si gbasa nke akịta asịsị bịa pụta gị amara m ihe mere nji amara m ka nsigbu obi ozu adago amara m ka akpụ nwa uche Amechi sofu okwu nchọ ka egwa m kịta bụ gịnị bụ eziokwu ka enye gị n'obi nye gị mora mee gị n'obi ọkpọ nke igbu obi gịnị ka obi ya eme gị onye ọbụla magụ n'obi obi adịrị achọ okwu gịnị ka obi mee gị jụ egbu obi gwa anyị sọsọ eziokwu ka m chọọ n'aka gị ama m na m na gị bụ ọyị ka eziokwu mana gwa m eziokwu ka amụrụ ka anyị si biko ọ sigo m na nwa mara ihe mere obi eziokwu na mụ na obi na-aba mba mgbe ahụ mana ka obi si wee nwụ nwa ma echa ya ka ọnwụ ana m ebe a n'ime ama m ka obi si nwụ biko na ụmụnne m onye egbula m biko gịnị ma anyị bụ ụmụ okorobịa kịta bụ na a na-adụ onye ochizi ọdụ obi a na-apịa mbaso ihe a m ji nwayọ were obi ụka na ji nwa na-ayọ gị ịlaike ntụansi ayọ gị a sị gị nke mere iji wee gbuo obi ị na-asị m na obi nọkọtara nwụọ gịnị obi ọṅụrụ sementi kwanye eziokwu ogbu mmadụ ọ bụ na iche ịgwa m eziokwu ịgwakwa m ejiri nwayọ pụba aja matakwa akara mmanụ ji adị ji m nọ nwayọ kpọ ka ịbara gị ịgwasago m ụmụnne m ụnụ anụgo ogbu mmadụ ka ọ bụ nwa ya na-ebe ome mma na ebe ome ịbụ my friend ịbụ oyi m mma na ebe ome ịghachi igwe m eziokwu nsogbu adịrị ya so ụnụ ngwa mee ndị ya onye egwu obi ọkụ Ezitere m n'obodo a ka m mebie ike ọchịchịrị niile n'aha n'iyi ndị niile a na-enye ndị mmadụ nsogbu ka onye bụkwa na onye ọjọọ ọmụ ọgba ọgbọma lekwakwa na agba mma o site n'ike dị n'ọbara Jizọs ebibie gị nke nwa bụ mmụọ chi ọbụbọ a na gị n'iyi n'aha Jizọs ọkụ mmụọ nsọ ọkụ mmụọ nsọ ọkụ mmụọ nsọ ọkụ mmụọ nsọ all over your body all over your body ọkụ mmụọ nsọ all over your body